Yeah, because yeah, I know what you mean. That happened with Charlie. Yeah.
ka anyị tọọnụ Chukwu, ka anyị tọọnụ Chukwu anyị. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 23 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị, iji welu nye ya ofufe maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha nnọnyere anyị n'izu ụka gara aga, yana na akwa anyị dị iche iche. Anyị nwee ekelarụ ọtịtakwa n'udo na-enwero nsogbu ọbụla. Ka anyị na-ekele maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka izu ụka ọfụ n'ụwa makarịala anyị na mma. Anyị nwere ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke nna anyị, nzọpụta si n'agaghị abịara anyị, ọ bụ gị họrọ anyị bịakwa mee anyị ụmụ n'ime Kristi, were obiọma lekwasị anyị bụ ụmụ ịghọtara aghọta anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Okwu onye nwe anyị ruru m ntị sị m, nwa nke mmadụ, ekenyela m gị ọrụ ịbụ onye nche n'ụlọ Izrel. Mgbe ọbụla ị nụrụ ka m kwuru ihe ọbụla, dọọrọ m ha aka na ntị. Ọ bụrụ na m si onye ajọ omume na ọ ga-anwụrịrị, ị hapụ ịgwa onye ajọ omume ahụ okwu ka ọ tụgharịa obi n'iso ụzọ ọjọọ ya. Onye ajọ omume ahụ ga-anwụrụ njọ ya, ma aga m ana gị ụgwọ isi ya maka ọnwụ ọ nwụrụ. Ma ọ bụrụ na ị dọrọ onye ajọ omume ahụ aka na ntị, bịakwa gbaa mbọ ịtụgharị ya n'ụzọ ọjọọ ya, ma ya kachie ntị jụ ịtụgharị n'ụzọ ọjọọ ya, ọ ga-anwụrụ njọ ya, ma ịzọpụtala isi onwe gị. Okwu nke osebruwa. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu emela ka obi unu kpọọ nkụ. Bịanụ ka anyị kwere onye nwe anyị ukwe aṅụrị, ka anyị too okwute nke nzọpụta anyị, ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị bụrụ ya abụ ọma. Bịanụ ka anyị sekpuoro ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpuru n'ihu onye nwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-eduzi ụzọ. Ewo, ma ọ bụrụ na unu anụ olu ya taa, unu emela ka obi unu sie ike dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Mesa n'ime ọzara, ebe nna nna ha nọrọ nwaa m. Ha nwara m, ma ọ bụ eziokwu na ha ahụla ọrụ ebube m. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Ejila onye ọbụla ụgwọ ọbụla nke na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya. Ụgwọ mmadụ ịhụ ibe ya n'anya, n'ihi na onye hụrụ mmadụ ibe ya n'anya
edebezuola iwu ihe niile e nyere n'iwu: akwala iko, egbula ọchụ, ezula ohi, enwela anya ukwu, na iwu ndị ọzọ niile kwekọtara isi n'iwu a. Hụ mmadụ ibe gị n'anya otu isi hụ onwe gị n'anya. Onye hụrụ mmadụ ibe ya n'anya adịghị eme ihe ọjọọ. Ihe ọ pụtara bụ na ịhụnanya bụ imezu iwu. Okwu nke osebụrụwa atụrụ m na-ege m ntị, ama m ha, ha na-esokwa m. Anyị nọ n'elu ụlọ ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, ọ bụrụ na nwanne gị emehie gị, jee tụọ ya mmehie ya n'ihu ebe naanị ya nọ. Ọ bụrụ na ọ ṅaa gị ntị, iritela nwanne gị n'uru. Ma ọ bụrụ na ọ ṅaghị gị ntị, kpọrọ onye ọzọ ma ọ bụ mmadụ abụọ gaa gbaa akaebe n'ihe ọbụla e kwuru. Ọ bụrụ na ọ ṅaghị ha ntị, gwa nzukọ. Ọ bụrụ na ọ ṅaghị ntị ihe nzukọ kwuru, were ya ka onye ala ọzọ ma ọ bụ onye ọnụ ụtụ. N'ezie asị m unu, ihe ọbụla unu kwupụtara ekedoro agbụ n'elu ụwa ga-abụ ihe ekedoro agbụ n'eluigwe. Ihe ọbụla unu kwupụtara na atọpụla agbụ n'elu ụwa, ọ ga-abụ ihe atọpụrụ agbụ n'eluigwe. Ọzọkwa asị m unu, ihe ọbụla mmadụ abụọ n'ime unu jikọrọ ọnụ rịọ n'ekpere, Nna m nọ n'eluigwe ga-emere ya unu. N'ihi na ebe mmadụ abụọ ma ọ bụ atọ zukọrọ n'aha m, ebe ahụ ka m nọ n'etiti ha. Oziọma nke osebụwa. Ụmụnne m na Kristi, uto dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Ngwa nyelụnụ ha aka o. Nyelụnụ ha aka o. Egwu ọtụtụ n'idile enyemaka, so chọbanụ ha ka unu nyelụ ha aka. Ihe mere m dị mma o, Hallelujah. Ihe mere m dị mma,
mere dị mma, aleluya. I mere dị mma, aleluya. Ngọzi nyere m dị mma, aleluya. Ngọzi nyere m dị mma, aleluya. I mere m dị mma, aleluya. I mere m dị mma, aleluya. Nwi nyere m dị mma, aleluya. Nwunye nyere m dị mma, aleluya. Nyere m dị mma, aleluya. Ụmụ nyere m dị mma, aleluya. Dị mma, aleluya. Amen. Amen. Kwa ụbọchị ụka ọbụla anyị bịala ụka, enwenala ozi Chineke chọrọ izi anyị. Ihe ọ bụzi igelu ntị. Enwere ndị ga-abụ ha bịara ụka, ofu ihe izi na-abịa ha n'isi bụ akwefula anya ya mụ n'abalị. Ya ga-efilu all the blank spaces n'ụlọ ụka tata. Then ihe ọ ga-echezi bụ ozugbo a na-ebido okwuchukwu ọnọrọ ana. Then o shift okwue. Ka okwue pụtatụ n'oche. Okwue pụtara n'oche. Azụ ya enwe ike balance ya. Then azụ ya balance ya. Ọ banye na mmụọ. Then ọ banyere na mmụọ. Isi ebe ndị etu a. And isi ebe ndịra. Ihe ga-anụzi bụ na ndị niile nọ n'akụkụ ya nụrụbazi egwu ọ na-akụ. Maka egwu ọ ga na-akụzi bụ nya bụ o dipendịrị ihe onye ahụ ji wee bịa bụ ụka. Mana every time, every Sunday, because in 3 years the church covers the Bible. Every 3 years. Nya bụ ọ bụ na ị bịago ka 20 years. Ihe o mean bụ na ị covergo Bible a how many times? 6 times. Yet ajụọ gị kedu ebe nke Jesu kwuru na-ene n'anya sị na fada agwaghọ gị. Ihe fada ji agwarọ gị bụ na ị na-eshift ụkwụ gị na-alara ụla. Ọya, ọgwụgo. Ya bụ every Sunday God has a message and we have to attend to that message, listen to it and take it home. Etu a iru anyị si wee dị iche iche. Etu a ka anyị si wee dị iche iche. Ọ bụrụ ihe na-awa gị isi na onye nke a isi. And that's why when the message is coming, then we listen to the message. And when we listen to the message, then each person takes the message home based on his or her needs. Abịa n'ọmalịcha nkụzi Chineke kụziri anyị tata. N'ihe ọgụ nke mbụ egosila anyị n'ụzọ pụrụ iche. Ikpe dịla anyị dịka ndị nchekwaba, ikpe dịla mụnwa dịka onye ụkọchukwu, ikpe dịla ụnụ nwa dịka ndị nne na nna. Abịa n'ihe ọgụgụ nke abụọ egosikwazi anyị ihe ịfụnanya bụ na ịfụnanya bụ ihe na-esi n'ime obi apụta. Ịfụnanya bụ hụ ihe mmadụ na-egosi n'ọnụ. Ejelu m n'August, I stopped over na London. So my friend mụ na ya agaghalị, ịgafetara n'iru ndị ọcha, onye ahụ eme ọkrọsụkwa. N'ọkada nsị ya na ọ dị ka ọchị ọ na-atọ ndị bụ unu rinne. Ọ sị nrapụ ọchị ya na-achị na ọchị a bụ ihe o mere.
na ome ka ọ mụrụ amụ iche na gị na ya kwụọ sị m na ọ pụrụ ebe a kịta o chenji ya bụ ịfụnanya is not just what you show in the face na ọ bụ ihe ị na-egosipụta n'omume dị na-abịa na ozi ọma egosikwazi anyị uru mgbaghalụ dị mmadụ ịyọ mgbaghalụ ya na mmadụ ịgbaghalụ ibie, that on both sides they all work together. There should be somebody seeking for forgiveness, and there should also be a heart that forgives. Then ọ na-agbadatakwazi ọkụziela anyị mkpe ekpele dị na ụnụdị ịbụọ na ịtọ etu anyị nọkọrọ ọnụ kịta na-ekpe ekpele na Chineke nọ n'etiti anyị. Ya bụ ile n'anya n'ihe ịtọ a na ihe na enwenala ebe Chineke na-agwa gị okwu, mebi ọ bụla ị na-ada ụtọ ekpele na Chineke nọ n'etiti gị mgbe ọbụla ụnụdị ịbụọ na ịtọ, maọbụ ọ bụ na ide ekpe family prayers na Chineke nọ n'etiti ndị na-ekpe ekpele na be ha. Den ọ bụkwa ndị nwere mmụọ nke mgbaghalụ na-ekwa ihe dị na ya. Den ọ bụ na ịnweghị ịfụnanya na-ekwu ihe dị na ya. Ọ bụ na ịda alụ ọrụ ikwesịrị ịlụ dịka onye nchekwaba na-ekwa nsogbu dịrị gị. Ya bụ na ihe niile a nwere ebe Chineke na onye n'ezie ọmalụ nke Chineke na-agwụ ya. Ya bụ nwa onye na-alarụ ụla nọ n'akụkụ gị, ịmụ ihe ị ga-eme, dụọ ya aka, enye gị permission tata. Onye ọbụla nwuchiri anya n'ụlọ ụka mee ya etu a ka ọ mụrụ anya. Ya bụ so na anyị banye n'ihe ọgụgụ nke mbụ nke enyela anyị nnukwu nkụzi n'ụzọ pụrụ iche. Egosila anyị onye amụma Ezikiel mgbe Chineke kpọrọ ya oku n'ụwa n'ụzọ pụrụ iche bụ mgbe ndị Juu nọ na Babylon as slaves. Anyị niile ma history slavery n'obodo a wee malụ obi ọjọọ. Even na na-ekwu ngwa serapụgodi nke obodo a ka anyị welugodi nke ndị be anyị. Anyị ma ihe bụ slaves n'ala Igbo, malụ ihe bụ oru na which is slave, malụkwazi ihe bụ osu, malụ na oru bụ slave na enwere oru Okeke, nwa oru Okafọ, nwa oru Mgbankwọ. Ankedu ihe eji ama oru Okeke na-eji mmanụ mma dị ọkụ tinye ndị slave nke ebewa ha ntị, so o welu mma dị ọkụ tinye ntị ha adapuo. So mgbe ọ bụla ịfụrụ onye ntị ya dapụrụ adapụ na saịdị a, ịmanụ nke Okeke. Then ọ bụrụkwanụ nke Okafọ nwere ike iji ube na-amachapụ ndị nke ya aka. So mgbe ọ bụla ịfụrụ ya ọ na-aga ije, ịmalụ na oru a bụ oru Okafọ. That's how slavery was. So at the time Chineke zipụrụ Ezikiel ka o jee kwuo okwu, ndị Juu bụ slaves n'obodo a na-akpọ Babylon. And gịnị ka eze Babylon mere? Onye a na-akpọ Nebukadnezar. What he did was he wanted to destroy the Jewish kingdom whole and entirely. And one of the means so usable total discommunication. Ya ihe ọ na-eme bụ o welu ofu onye, o welu lese ndị anọ n'iru ebe a, okporo ha niile na ihe dịka na Port Jefferson, Long Island, drop ha. So amenwezi community, amenwe gburube mmadụ. So you can never come together, and because you can never come together, you can never form any alliance. There can never be any alliance. So ọbịa welu unu mkpụrụ mmadụ one ma one ọtụtụ ihe dịka na Fort Jefferson, ụlọ Fort Jefferson dunu na-ebido soba asụsụ ndị Fort Jefferson nwanụ ka ọ gịnị to kunu wee luzuo language unu. Then unu luzuo language unu because ịma na language asụsụ a na-asụ ihe jikọrọ anyị niile ọnụ kịta bụ gịnị? Ndị Igbo. Ọ bụrụ na ọ bụrụ asụsụ anyị na-asụ, anyị nwee connection asụsụ a because that's where ịbụgodo onye Igbo kịta ife onwe gị na Germany, ị gakata ije. Okay, like the first time m je Rome, mpụta na ebe Vatican fụ ndị na-ele ebe edobesi chaplet a na-ele. So a na-aga ka ekwe ofu onye si ha nwanna anụra nwanna iru m chake ozugbo na ifụrụ onye bụ unu. Kedu ihe nyere connection ahụ? Nwanna ọgwụna anyị banye nkata, anyị akọgidezi akụkọ mfe na ụmụnna na ihe siri ezigbo ike. Ịdachi ya obere 5 euro n'elu chaplet igoro ego ka o nwerekwa aṅụrị maka ọha ncha bụ ndị bi obodo oyibo anọdụ na-eme hustling. Ya bụ language was power. So Nebukadnezar gburichacha onye ọbụla. So o were ụfọdụ tie ihe dịka na Staten Island, o were ụfọdụ tie ihe dịka na Pennsylvania. O si etu ahụ wee destroy ya unity in them. It was when he destroyed the unity, then the Jewish people bidozie na imbibe life and religion of the Babylonians.
Chineke wee zipụ Ezikiel wee sị Ezikiel na aga m akpọpụta gị n'etiti ndị nke m ọnụnwa ana achọrọ nke ije gwa ha okwu ana okwu ga-emi emi na okwu ahụ bụ ịmala etu a m si ziga okwu a nọ ihe ị ga-eme gịnị ka ị ga-ekwu. Unu n'anya unu ndị na-agụ Old Testament ọfụma ga-afụ na in the Old Testament etu Chineke si ezi ndị amụma ozi na mbido ha chọ ibido ha sị thus says the Lord na Chineke si nyakọsa Ezikiel na m gwa gị nsị gị ijesi ebe ahụ ikwurọ ihe ngwalụ gị gịnị ga-eme ya etigbuo gị I'll kill you. Mana kwa gị bụ Ezikiel ijezie gwaba ha niile ihe ahụ niile m kwuru ime etu a m si ikwu eme gịnị gbuo ya anyị kwụsịzie ya ọ bụ na ha chọrọ ige ntị gịnị mee gịnị m wee tigbuo ha. Mana Chineke ama etigbukwa unu mana mma na-ekwu maka ọnya ka m ji kwuru ebe a ka m kọwaa ya ọfụma ka unu wee fụ ihe m ji emepe ọnụ m ọfụma wele ekwu okwu m na-ekwu adị m atụ ụjọ maka ọ bụ na m ekwuru ya gị na-eme etigbuo ha m a na-achọrọ m ka etigbuo m achọrọ m ịnụ ya so that nkwuchazie onye achọrọ ige gịnị ga-eme si etigbuo n'ụlọ ka maka unu ga-egie ana m na-ekwu gị na a na-eme gịnị a na-egie ana ọ bụrụ sọsọ igi ege na a ga na-eme gịnị a na-emepụta ya n'omume. Ọnya bụ ihe Chineke kụziri anyị tata that we have to listen and network ọ dịkwazi even us as parents. Ụmụaka niile anyị nwere bụ ọlụ Chineke nyere anyị mana ịma na etu obodo a dị people are changing things. Bible unu wee fụrụ from the day edelie 77 AD wee luo tata enwere ihe chenjiri echenji ya. Maka mgbe ụfọdụ ọnọdụ ka ma ụmụaka anyị asị hey ụmụaka America that things are changing. Enwekwa ihe na-echenji echenji sọsọ ihe na-echenji echenji bụ etu mmadụ si eche echiche mmadụ na-echenji ma life since unu bịara Fortunata enwe ihe chenjiri ebe a etu a ka ọ dị pure niile since ntụrụ ụkwụ here pure bụ etu a ka ọ dị altar bụ etu a ka ọ dị nothing is changing floor bụ etu a ka ọ dị. Ha ya sị ị ga-afụzi bụ na ụmụ kịrịkịrị ma ngọzi ha pechalụ mpe ụkwụ onye ọbụla a na-eto ogologo onye bụ if not just human metamorphosis mana the most basic change dị n'ụbụ human mind onye bụ ihe na-echange. And so sometimes in our food now we don't teach our children the way it should be. And I name hey, they have America, now things are changing. And when they change, in the clock, since time we have no what clock will be on a mebo tim. Onaga. Epotakwechi on ever quite tim 12 change in 6 change in O change go the man on the America, why change your clock? I why change your clock, but not 6 about 12 at every point. Things are still what they are. Belt Parkway in about since Belt Parkway. Southern States I about since I America. Southern State come. Cross Highland I about since all Cross Highland. All human beings they change. All human beings they change. And so we have to teach the children the right thing. Akuzielu ha etu Chineke si kuzie maka na ọ bụ na ịlụrụ ọrụ kwesịrị ịlụ dị ka nne ma ọ bụ nna ikpe dele gị. Ụmụaka kwesịrị ịbịa ụka. They say hey, they didn't wake up on time. Ya na try mana ịma na ụmụaka America ha na-alara ụla ị na-akọkasị. Nwa dị 6 years ha na-alara ụla I try to wake them up mana more than 10 years. And sometimes because we are also lazy, because we don't even want to do the right thing, and you're not anchoring around excuses actually, and we are missing the point. We are missing the basics. Chineke siko na obo ni rolo ge kanne ma obo nna. Ụmụaka mekata na n'iyi na ọ ga-eme gịnị na ọ ga-adị n'isi gị. Mana ọ bụ na ịlụ ọlụ gị dị ka nne ma ọ bụ nna ọ dịziela ụmụaka ahụ ọnya ka akwụkwọ nsọ wee sọsị zụnite nwatakịrị
gosi ya ụzọ dị mma, o tonite ka gịnị mee. But you have to do your part. We have to do our part. Mana I be a lower bar of everything. And well, when I go on document about exams, can exams, and they pass, and they alpha, and when they credit, and when they B, and when then the F, and was when F, you may have a daily incomplete. It is not incomplete. You have F. Or dalada. And when dalada, megene dalada. Now the only difference is in Yabo. Kedi hage mezika mwata kila ahu suze from F bagota to C or to B or to A or to whatever. Under baby hana was a positive reinforcement. But when you even deny the fact, when you don't even agree to your hobble, then we'll go basic problem, fundamental problem, because it is not incomplete. It is failure, and there is no harm in failing. Because the main failure was the nonya siziniame mezi hogeme. Namadulana, the electric bulb, but they failed so many times, but they understood that they failed. And so we have to do our job as parents. Teach them. Emezinia America, they dozie, afezioko, yes, it's difficult. Tatabo grandparents' day. Ndebo grandparents, I hail you. When you're not grandparents, do look at congratulations. You know, Tatabo grandparents' day. And we acknowledge them. Even in my church, Agwalum today, say, na grandparents, they had you connect and agozio no bunolo na agubero. Maka na ofu ihe mma n'ụwa na ada azụcha nwa azụcha n'ụwa. Ịzụcha nke gị, ịzụbakwa ndị na-abịanụ. Ị na ọkwa ebe a Chineke mere gị ebe lodobego ndụ, ịbụrụkwa great grand. Etu ahụ ezugide until onye ahụ abaa n'ili. So we have to continue to do our job as parents. Abịa n'ihe ọgụ nke bụ akụziela anyị maka ịfụnanya. Onye ịfụrụ n'anya ihe emegbu. Onye ịfụrụ n'anya ị ga-agwụ ya ajọ okwu. Onye ịfụrụ n'anya ị ga-etinye n'ọnọdụ ọ ga-atọ atọ. Onye ịfụrụ n'anya ị ga na-backbite ya. Onye ịfụrụ n'anya ị ga na-amụ British kind of laughter n'ebe ọ nọ mene n'iru gbamputu na gịnị n'azụ. Ọ bụrụ ihe ọ bụ. Abịa n'ozi ọma alụtụla anyị aka n'ụzọ pụrụ iche. Forgiveness. Mgbaghalụ the two sides. You have to seek for forgiveness and you also have to forgive. Most times, anyị na-ebube ihe n'obi rinne, na-ebu ọ na-ewute anyị, ọ na-anyịda anyị. The much ị nwere ike ime bụ sometimes mmadụ nwere ike mee gị ihe ọjọọ. Instead of speaking to the individual mere gị ihe ọjọọ, gịnị ka ị ga-eme? Ibulie n'obi gị. Then ibulie n'obi gị ọ na-anyị gị. Enwere the best you can do bụ onwe onye ọbụla na around the person. A call here about the person, and the only person na amadi ihe ọjọọ mere bụ onye mere ihe. Mana onye ọbụla nọ n'akụkụ ya niile ma gịnị na onye ahụ onye ohi. Mana onye bụ onye ohi amụkwara dị na ya zuru ohi. So ọ na-agafezi ndị nọ n'akụkụ na-asị ifure okwu onye ohi. Nyanwa na-agakwa na ya bụ mmadụ. That's the much so many people do. Mana akwụkwọ nsọ sị, you have to let the person know. Speak to that individual. Ọ bụ na o kwere kpọọ mmadụ ịbụọ. Ọ bụ na o kwere bịakwute ụka. Ọ bụzia na o kwere mee ya ka onye amara Chukwu. Sometimes anyị na-load so much in our hearts and we don't unbutton them. Mgbe ụfọdụ onye ahụ iche mere gị ihe ọjọọ ị na-alụ ya ka ọ marọ. O nwere ka ọ fụkwa gị ebe ị nọ o kweghị n'aka, a na-enwe ka ọ na-abịa ebe ị nọ obi eme gị bim ekwensu ọ bịakwa. Ị nwere ike ị na-eme ka ị tọọ n'ụwa ka ọ rapụ efu gị. Nyanwa na onwe ya ji nwaanyị na-amụrụkwa amụ bịa ebe ị nọ paatị ya gị. Hey, onye ma nke o metụrụ m aka kịta. Ozugbo ọ na-apụ ime ya etu ọ bụrụ na ị nwere anointing iwere mmanụ tee n'aka ada ama enwe ibulie n'obi nyanwa amụchagokwa amụ mee gịnị jebe ebe ọ na-eje. Ọ mụchagwara amụ jebe ebe ọ na-eje. Enwere ike ọ bụrụ lese oke ka anyị zo ihe dị ka n'ọmụnwa sị ọnyanwa ga-abịa ụka tata inyo ekwensu abịakwa tata. In fact, mark ụka taa kedu ihe o ji wee bịa ebe a taa na-ekpe ekpere enwe ka ọ na-agbagota ifu ha etu o si aga ọ na-aga ka ezigbo mmadụ hapụkwa ihe apụ ihe ọ na ị na-ekwe n'obi gị
onye na-agwa omegide ọgbakọta n'ọlta omegide oke isi ọlta sị onye nwe anyị nọnyere ụnụ ewego ụkwụ nọnyere ụnụ ahụ obi ọjọọ ezi afọ ya bụrụ nọnyere ụnụ ahụ jebe onye agha ị na-atagbu onye na-eme amụrụ dị na kedu ihe ọ na-eme? You are lowering your life. You are lowering your life. Onye ka ọ sị anyị seek for forgiveness. Let there be reconciliation. Let there be joy. Let there be happiness. Ya bụ na Chineke chọrọ taata onye gị na-anọ n'ilo, ọ bụ nne gị, ọ bụ nna gị, ọ bụ ụmụnne gị, ọ bụ ikwu gị, ọ bụ ibe gị, ọ bụ di gị, ọ bụ nwunye gị, si dozizie esemokwu niile nọ n'ụwa anụnwa bụ ekweghọ m na ekwelu m. I no gree. I no gree. I no gree. Ngwa kwetazia masị gaba agaba ka Chineke gọzie anyị niile, nye anyị mmụọ nke mgbaghalụ, nye anyị mmụọ nke ịfụnanya, nye anyị mmụọ nke ikwu n'eziokwu mgbe niile site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Nna mụrụ Chukwu ụwa ta ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe n'ọdụ n'aka nnu, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ekpele nke ndị kwere ndụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-achịwelu ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ ndụ anyị niile gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Ndị nwe na anyị nụrụ anyị ya anyị.
Dị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Dị nwe na anyị nụrụ ahịhịa anyị ka anyị natazie isi ya narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Were m were m ihe dị gị mma, enye gị onwe m biko were m ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m were m ihe dị gị mma. Were anyị were anyị ihe dị gị mma, enye gị ndụ m biko were m ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m were m ihe dị gị mma. Dị nwenụ Chineke anyị ewelugo onwe anyị ọnọdụ ndụ anyị niile dịka iru anyị si dị iche iche, etu ahụ ka ebumnobi anyị, mkpa anyị si dị iche iche. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ayịyọ na ekpere nke ụbọchị tata nke anyị na-ayọ gị, ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ na-efe gị bịarue n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. Bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele n'oge niile n'ebe niile. O na dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'ụwa anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ amụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mmanwụ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edum ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya umeazị ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye na gị.
otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-ede m nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anatarụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Meji Maria dị ngọzi na-eke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị na owe keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo dịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile.
ụmụnne m na Kristi na-eruru nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbụrụ ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri na-enyekwa ha ndụ. Otu anyị si mezue emume aja nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection. Ndị kwaya. Ahụ mere ndị na-ekele ya, ịmarị ya o mere ndị na-aja ya mma. Ịmarị ya o mere ya ka ndị na-ekele ya, ịmarị ya o mere ndị na-aja ya mma. Ndị na-ekele ya, ịmara n'ọhụ ọlụra ndị na-ekele ya, ịmara ndụ ahụ o nyere anyị aka ndị na-aja ya mma. Ndị na-ekele ya, Imani ya omere, ịna-aja ya mma. Chineke na mma, Ekele, ezigbo Chineke na mma. mama ekele. Otito dịrị Jesu. Father, in a field, no know our new choir member, right? The exposition of the Blessed Sacrament every Thursday in our church, 4 to 7 p.m. Come, let us adore thee. Thank you for your support to the annual Catholic Appeal. Through your generosity, we have accomplished our goal. May the Lord reward you abundantly. Many, many blessings to all. Any money surpassing our goal will come to the parish, at least help in the bathroom construction. Please remember to pay your pledge, because everything has been realized. Most things, not everything. Most has been realized by way of pledge. So try and pay up your pledge. You are invited to participate in one or more of the Diabetic Educational Project section hosted by our parishioner, Mrs. Chika Onya, nwanne anyị nwanyị. And on Sunday, coming Sunday, 17th and the 24th, after 9:15 Mass. They have done that of today already. Religious education begins on Sunday, September 17th. That is next coming Sunday. Gage bido catechism in the basement, because if you have not registered, come bring the kids and register. And the parish is equal. Even if you don't have the money to pay, just bring the kids.
Our parish is also offering classes for adults who have not received all their sacraments, baptism, Holy Communion, and confirmation. Contact the rectory if you are among those that wants to receive. But still the rejoice. On a sad note, our brother Kinsley Uche, one of Kinsley Uche, maybe some of you Mbemel Deacon Mass here, he was the conductor. He made time to be here with us. He lost his uncle. So be connected and give him a call for support too. Another one good news. Unucheta Father T-Boy, Father Okoro, Anthony Okoro, is a week for his silver jubilee. A week, September 17th, 2 p.m. at Blessed Sacrament. Everything there, man. The refreshment, but the basement, and after Munkaije, the other time, Kenebo, air condition is eba, so eba will change go. Choir mistress seka unu chere ndị choir unu chere ka enwe obere practice ejimaka onye ga-agwazi unu ihe a ga-eme. Yesterday I suppose ikwe na our ordinary mass by 5 p.m. Sister Norieta na Bob Maria na Bob mwana nwoma adrokwu available. Mbo ndị otu anyị ndị kwaya maka asị na anyị ekwe ukwe anyị emeki nwurie ana mfayo maka asị na every community will participate mana anyị nwa participate amara mmenwe ndị jen at least nọdụ ebe ahụ atọl wee soro ka ụka. Ka anyị mekwuo the donation I na-eme for Deacon and Imokeke. Ana m n'anya ndị anọrọ mgbe eme the first one. Ịnọ dia? I na-eme donation. I ga-eji wee nye aka maka na the two ozu na Nigeria. As ndị Fortunata. Ọ bụ na enwe ife ị ga-enye anyị nye anyị. Mba ni kwuo n'ego nọ. Nebo, you were not there too. Imego? No, I'm not here. Mgbe onye ọbụla na-epromise ihe ọ ga-enye a na-enye Solomon. Okay. Ebere. Nze ebere anyanwụ. Enweghị na-enye for that. Maka na frong. Maxwell. Oh, you know that day. Okay. Dr. Moses, I don't think in there. All the kids, no. You did? Okay. Because you can say, I'm not father, not here. Father one. Father Kevin and Yai. Also, you're going also not here. Oh, okay. Also not here. Also, ngwa. Also, Oneki na Yai. Oh, omeko zu ya nọrọ kwue. Oge nyekwu kie. Okay, so also they tie na from 200. Oh, ya kedo onye ọzọ. Omeko zu ngwa. Ego ndị Fortunata na-atụ iji wee nye aka bụ na Deacon na Imokeke. Ndị Fortunata.
Father to 200. Okay, because we take 200 ọzọ n'afa mụ na ya. Or 200. Na ọzọ n'afa mụ na ya. Okay, Solomon Akwije. Okay. Mary Jane Omego. Mary Jane emebere eziokwu, hey. Mary Jane, biko. 200, Mary Jane. So emego m 600, kedu ọzọ? Kedu onye ọzọ? Solomon enwe ndị nọ n'azụ m afro. Ịma na adị m afụchazi ụzọ too much. Chee ka m bịa ka mma menwe ndị ga-esi kwuru m. Nwunye Ebele. Emego. Nwunye Ebere. Mma Committee of Friends dị iche, nke ahụ George Fortunata. Okay. It's all good. It's all good. Okay. Ka na 600 dị nweta ka add nyekwuzie 100 ka o zuo 700. Okay, Father si ka emezikwezie 100. Otito dịrị Jesu. Ndị nne, onye isi ndị nne, maka ihe coming Sunday ị ga-agavanazi na ụmụ nwanyị ịma na unu atụrụlụ fada ego for ihe ọ na-eme, so ka ama ka a ga-esi nyere ya aka maka entertainment. You on it? Good. Otito dịrị Jesu. Anyị enwe ndị ọfụ. Okay. Enwe ndị birthdays. Enwe ndị birthday. Enwe anniversary. Enwe anniversary. Ịma na nke a wụ the third Sunday ma abịabeghị ụka, so I lose go frequency. Ọ sị m na tata wụkwa second Sunday. So ndị nna biko ka unu pụta ka enye unu blessing. Lose go touch. Oh, there is a new person. Okay, get up. Oh, birthday. Oh, yeah, get up. Happy birthday to you. Happy birthday to you. Get it? Oh, new member. Oh, yeah, come.